ndị isi ụlọ ọrụ ndị agha Naịjirịa ekwuola na ndị agha ha nọ n'iru ọgụ dị iche iche nwere n'akụkụ Naịjirịa niile agago n'iru na-adaghị mba n'agha ha na-ebu megide ndị ọnụọna ndị ori mmanụ na ndị mpụ ndị ọzọ iji wee fụ na nsogbu enweghị nchekwa dị iche iche a na-enwe n'ala Naịjirịa dere jụụ kpamkpam. Anụta akara eze ABS na Abuja bụ Princess Ewelitela ga-akọdalu gị akụkọ a. Director Defense Media Operations Major General Edward Buba onye kwupụtara nke a n'oge okwu nkọwa akụkọ nke kọpụtara ọrụ ndị agha pụtara ihe site n'ụbọchị nke 13 ruo 20 n'ọnwa Julaị 2023 sịrị na ihe karịrị puku nde naira 2.5 ka ndị Operation Delta Safe napụrụ ndị ohi mmanụ. Ọ sịrị na ndị agha n'oge a natara ma mebie ọtụtụ ebe a na-esi mmanụ megidere iwu, ebe ngalaba ụgbọelu ha mekwara otu ihe ahụ. Ọ kọwara n'oge a na-etule na ndị agha Operation Udoka na ndịda ọwụwa anyanwụ natara otu AK-47 pump action 4, otu den gun, mgbọ egbe dị ndụ 76, gbue otu onye omekome ma jide mmadụ 12 n'ime ha. Major General Buba sịrị na ndị oze natara enyemaka gụnyere ntakweri, amamihe, mmekọrịta na ọtụtụ ndị ọzọga nke gosiri na ọrụ nchekwa dịrị mmadụ niile. Site na Abuja, Princess Ewelitela, akụkọ ụwa ABS.